If you look around now, here for Batalo, as Amonsu, Azoma, Ejebuago, as Amonsu, those there, the big okay, as Amonsu, Yenanya, if you not against Abia, going ahead and on a fanso. So, for your master, please come to table.
Many of us she did that, but now okay. Mr. and Mrs. Abuike. We don't cooperate. Mr. and Mrs. Abuike. Also, if you look around, you see that they come very well. They are prepared. All of that has happened. How they go back and go now, they lose them more. Now they Padaka decision. Padaka decision. Okay. In case if you are forgetting some facts now, okay, DJ Ice. Never asked an unknown one of their own this year. Right now, we want to welcome the family of Rebecca all the way from You know, if you look around now, you see that they are coming heavily. Their energy is too high. If you look around, they have Papa Juma. They have Abo, a provision store. Abo is here. They have Pango. Now we put DJ Davis. Also, Babata. Abakoja in the building. Biko, ushers, because you take everything. You know, you put up go out on a later, and I say it. Don't do that one for me. Oh my God, Egypt. He didn't use Naira. You're a white man. Sumo alako amakalo ọjọ́ ọmọ nínú. Ẹ̀bá kí yóò gbọ́ ẹ̀bá aka. Èyí wọ́n bí ìdìbò ọjọ́. Okay. Artist I never would watch. I follow them up. I did not allow it to get only. I can see iron is there. Another Rama. Which is there. I was also supporting the I'm not prepared to.
Committee, biko ezinụlọ ndị ife egwu n'ebe ndị nọ n'ahụ n'ihu n'ebe a bụ ndị Committee of Friends, ndị onye aghara nwanne ya. Mgbe anyị lụrụ ihe ndakwashiri ezinụlọ a, anyị nwewo ndị enyi, anyị bere akwa dịka mmadụ maka na o wutere anyị rie nne galanshi ugboro ole ka ihe m na-eme mmadụ mana omekata ya adịghị aka ya si na-ebu ọgụ agawa be ndị mmụọ. Mana n'ime ihe niile ọ mmadụ ka anyị nwere nsọ Chukwuma, so anyị wee lee anya kpọkọta onwe anyị ọrụ maka kasie na nso nwanne bụ ndị enyi anyị, and ọ nweghịkwara n'ime anyị ọ dakwachiri ha anyị wee kpọkọta onwe anyị na WhatsApp forum si ka anyị nye aka n'ọgbala aka ele a maka na anyị hapụ sọ na usoro ewuchete ihe ndụ n'ime maka na anyị maka ụbọchị ndewere ime ụlọ ọrụ. So anyị wee gbakọta aka ọnụ wee gbaa ọbara oke ike anyị. Anyị dịka nkwado ụlọ akwa mma agalihu, anyị na-elekwala anya mgbe onye bekuwe anyị na ahụghịkwa ka esi wee mee. Mana anyị bụ happy that at this point na Chukwunna mere ebere chi imeligo onye and o meghe anyị ka anyị laa azụ ma o nwee change of mind n'ihe anyị wekọtara anyị ji chọọ ịkwado ha. So at this point, anyị na-asị nwanne anyị nwoke na osonye kara obi, biko ihe a niile nwụ mbọ anyị mgbakọtara anyị na-eji akwado a na-eme ka ha etinyere anyị akaụntụ nọmba na that WhatsApp forum ka anyị nwee ike tinyere uwe ego ụlọ nwere ụgwọ ndị nhọrọ isi ka mee nnụ ụtọfụkwuo ha oru nke m họrọ ha jie ihe. So n'onye ka anyị ji wee chito ibe gara akwa ka onye enweghị olileanya ihe ibe akwa mekwara mana latawa ilugo. So ndị ezinụlọ ife egwula niile, ndị Committee of Friends na ọbụla ha so wee bịa ka anyị ji okwu mwute wee laghachi ụlọ kara obi. Anyị na-ekpe ekpere ka ọjọọ emele daalụ anyị ekele. Okenze Praise the Lord. I was added this morning.
Ndị forest guard abịago kwuke aka ha shiwe okwuo anyị amaghị ihe anyị mere. Anyị kelahụrụ unu biko unu shiri onye aghala nwanne automatically register me as a member. Yesterday I am so impressed. Candle night. In fact anyị la try shike. Onye ọbụla nshi achị ngaruji outside. Shila anya la hapụ be na ema lọ mbọ amaghị ihe. But ha stormụrụ uke beji ndị mmadụ mara ndị achị bịara. Biko jidenu ulu nji. Onye ka ji ụlọ ka sisi aba. Onye ọbụla ngaruji outside. Uru onye achị, uru nwaada achị. Ihe eme ha la ka ishi eme, ha na-emerụ wa aha. Maka bichi nwa nwere ka akọsịta ọsịm. Ịta ala ka achị, ndị achị, ndụ achị, anytime ma alata. So ọ dị n'izu. Biko, ọ bụrụ na onye aghala nwanne iwu a club, register me. Biko, we really appreciate ulu ishi eme, eziokwu niile, maka ọ gbado orudọrọ anyị. Anyị agagharị chukwu ọgụ. That's here, a jolly good fellow. Onye ọbụla mma. Ama ka I should describe him. Ulu malape more than myself because she is a child to me. Bikolu, anyị kelere ulu so much. He has more a colossal loss. He's a tsunami to us. So Bikolu, anyị kelere ulu ọfụma. Anyị ama ka anyị shi ekele ulu. Ọrụ anyị ebugaghị dolu ụmụnne m ndị emelu. Ukwu erukwa m n'ala azụmahịa. Thank you very much. We appreciate. Okay, thank you, Committee of Friends. The family is very happy that people are here today. Both the contribution on the platform. You know, it's a huge amount of money. We take the people. You know, it's not easy. I can say, oh, you can want to okay, we go get a group. They are here. We go see if we get cars. Okay. So no go. They are 1 or 2. We go can go get one of the people now. After 1 or 2 before I was here. Abido, we welcome you, sir. Alright, you are welcome. The man the follow up of the group. The music I did not work out. We look at us. Okay.
Also to give the answer. Also give the answer. Also for the question. Also the novel. From Akana, Kashmoko, Chili, whoever. On your supper, Moyini, the one Yakubu, Polish, or Muba, Coach Halil. Malakasie, not having no so. I have to carry you before I have travel. All what today, Kiam here. Maria Zitile and Naloso Nama. Or whom mother also now we can control what is going on in this family. Because I need to confuse up till now. Somebody like us here, they are who here. I look at me like I say, along with in my man. In your here, or all I Google. Some of them got on. I am what you can say. I call up or I have for Yanaka Makakasi. Good again, also by Mele before pushing. Support to know that you need department from Akaya 1 year or so. Hallelujah, I am more than that. What I go so as small as Kahan, Hadapa, we behind Shemen look over the modern care. Capture and Wole move. Oya Maranchi, for Kalila. What's it about Babu Bomba for him born London? I have away the apple water, Bangule, Tata. So I like them, Chile and Meron. Now I have been seeing over here, Chupulaki, they were to one, look at it with a Pomolaka. A better old eyes on Tata. Here can see him that go through, even for their own Dulasola. La and the Benay Lord when I had Jesus. Would he care Amanda Bashani again? Only Rudu Amanda Bashani again. The Yaga Bashani Bawu, young. I better can Jesus Christ on your way. Because Ulumala, I won't get away. I am a Rakashia. So, Mala, Cordola, I am back in Reala. Yet your envelope, what he and my doing, she wouldn't Lord do get power. So I the envelope what I asked to you, she will you support the group. Yeah, on do one number also. That's your mother. You didn't very well. And then I'm on that. No, come on, this year, man. That's your mother here. Anytime.
na-ekosi wee bụrụ enyemaka kacha butere onye ala arụka ahịhịa arụka onye na-ebugharị oke ebugharị ya onye abafu blọk ndị na-awụrụ ego na-egburu m ebe a because of Kasie ọ na-ahụ ụlọ ụzọ ọ na-akpọ ọ na-etu ahụ ọ na-agba brek ka ọ si na-agụ ọ na-emelata ogbugbu nwanne so you must see every young man here all this you do about emulate from that young man Amadi Amaka ọ na ọnwụ ọ bụ ihe a na-epụta n'ọbịa butere ịha Chineke ihe mma anyị onye ọbụla nwere ya nta ihe from that young man and like somebody said na o tegbu ihe mere here and anyị na-ayọ Chukwu ka ihe ahụ kwụsị ihe ahụ akwụsị amaghị ihe ọma ihe ọsọ ya hụrụ anyị na-akụbi ya today n'azụ okwu n'aha Jizọs ihe ahụ akwụsị n'aha Ati ihe ahụ akwụsị ndị niile ebe ahụ ndị na-ekete iwu ndị ụmụnne ya ha ebugotakwa ihe ahụ akwụsị ada ọ na-akwụsịlata so biko ihe mma anyị ugbo ndị mere ebe a o buru nzukọ n'oge ya ụkwara aka olu ndị na-akwụ ebe a bụ na-ezute papa ihe ọnwụ ihe ọma mgbe ihe ọnwụ na-eri ebe a mmiri nsogbu kama orite akụrụ ihu so biko mma ụlọ aka eji wee soro Kasie na mbọ na biko na Kasie emulate it biko because ọ ga-enye aka ndị ihe akapụtakwa ewu paka esu ya gbakọrọ ihe na nwunye ego ọgbọ onye na-abụta ekelekwa m ọzọ afọ it's a word of advice.
If you look around, you see the presence of Maxi Oku. Maxi Oku is here in the building. Sir, you are welcome. You are welcome, sir. Ikeda Choha is here. Maxi Oku. You are welcome, sir. Our in-law from Anambra. One and a half for a share, don't it? Why, I don't know. Why,
Biko, Papa na Bono, please arrange their drinks. Go to my home. Hope you make it up. Hana Bros, the bully as well. Hana oh, Martin, open to the old problem. I see you from afar. I recognize your presence here. MCB in there, Argentine, Oborika. How can I go to Jupiter and Mongo? Of my name, of where was it all? Argentine. Você não fica olhando a nossa mão.
ihe ibugodola ahụ mmanụ ala niile from ejigbo aga m ọ tekwelu m bịara na oyi na ka nsegodo from head to tail ihe ibugodo mmanụ bejo ejigbo aga m na ndị bi na resins m na edego ihe m mechiri ike erukwu ihe echiere ọga m ike ọga m la 2019 Bada
Yesterday, I my family like yesterday.